Ndị na-emebili iwe mebizina. Ndị na-emebili iwe mebizina. Ka ọ rataba oke dị mma. Ka ọ rataba oke dị mma. Ka arụ dobe ya mma. Ka arụ dobe ya mma. Nke na-akpọdi ya n'onu. Nke na-akpọdi ya n'obu. Nke na-eme ya n'abọ. Nke na-eme ya n'abọ. Nke na-eme ya n'ụkwụ. Nke na-eme ya na obu azụ. Nke na-eme ya n'obu azụ. Ọmụma aka ukwu ka ọ na. Ọmụma aka ukwu ka ọ na. N'ọnya ka o bịakwutere unuwu Ogwugwu. Ọnya ka ọ bịakwutere Ogwugwu Ngene. Ogwugwu Ngene ọbịa. Ụwa Ngene ọbịa be nne ya. Bụ Ngene ọbịa be nne ya. Na-ayọ ka nya nwa ada na-ayọ. Ayọ ka nyawu nwa ada na-ayọ. A sị nyawu unuwu Umuokpu. A sị m unuwu Umuokpu. Ndụ nwụchulu anwụchu. Ndụ nwụchulu anwụchu. Ndụ nwụ n'ike. Ndụ nwụ n'ike. Na tata ka ọ na-ezu unu iwe. Na tata ka ọ na-ezu unu iwe. Nọ unu mee ka arụ dị ya mma. Unu mee ka arụ dị ya mma. Ka ọ wee fụọ kpata ego oyibo. Ka ọ wee fụọ wee kpata ego oyibo. Wee weta ego ji esilu n'ite. Wee weta ego ejisilu n'ite. Na ọjọọkwa ajụ. Ọjọọkwa ajụ. N'ọkụ unu nye arụ ike. N'ọkụ unu nye arụ ike. Chụwalịa ndị ilo n'iru ọlụ ya. N'iru ọlụ ya. Ebe ahụ ọ na-alụ ọlụ. Ebe ahụ ọ na-alụ ọlụ. Ka ọ bụrụ ya odo n'igwu. Ka ọ bụrụ ya odo n'igwu. Ọ ya zere iwe. Ozego Ogwugwu iwe. Ọ ya. Ozego unu Ogwugwu iwe. Wenyite nzu. Ọ ya. Na nzu ka ị na-amaba. Wee sị na nzu ka m na-ama unu. Na-abachi somilo nwa. Ka unu maa anya nzu. Ka unu maa anya nzu. Nwanne nzu na-eke. Nwanne nzu na-eke. Nwanne n'oye. Nwanne n'oye. Nwanne ya na-abụ. Nwanne ya na-abụ. Nwanne ya na nkwụ. Nwanne ya na nkwụ. Chụwanụ ndị ilu ya. Chụwanụ ndị ilu ya. Eme ka ọnụ ulu ya n'okwu ka arụ dị ya mma. Mee ka ọnụ ulu ya n'okwu ka arụ dị ya mma. Ebe ọbụla o si ayị ya. Ebe ọbụla o si ayị ya. Ebe ọbụla o si emi ya. Ebe ọbụla o si emi ya. Ka ọ bụrụ unu na odo n'igwu. Ọ bụrụ unu na odo n'igwu. Ndị na-agba ụgwọ agbazina. Ndị na-agba ya ụgwọ agbazina. Ndị na-aghasala ebe aghasala. Ndị na-aghasala ya ebe aghasala. Ndị na-emi ọya emezini ya. Ndị na-emi ọya emezini ya. N'ọnya ka ị na-ayọ. N'ọnya ka m na-ayọ unu. Nọ n'ọgbọ ka ekpele. N'ọgbọ ka ekpele ya. N'ọgbọ ka o ji ya dị ele. N'ọgbọ ka o ji dị ele. Ise. Ise. Wee sị na-edo ka nji n'aka. Na-edo ka nji n'aka. Wee sị unu biko nụ. Na-ele ekpe na nzu n'ọwụ ka a na-ekpe na-edo. Wee na-asịkwa ka o dolu unu ya na-eke. Ise. Dolu unu ya n'oye. Ise. Dolu unu ya na nkwọ. Ise. Dolu unu ya na-abịa na n'azụ n'ụbọchị. Ise. Unu gọzie nye eme ka iwe na-eme ka ọ fụtaba ibe. Ise. Chee nye arụ. Mezie ka n'elu n'izu n'elu n'ọnwa ka ọ bịa Ọgbake. Ise. Na ibe nna agwa unu mezuolu anya. Ise. Wesị na ọkwa ọjị ka m ji n'aka wee na-asị gụwa Ogwugwu Ngene ọbịa wee na-akpọkụ Chukwu oke wee sị unu ka unu taa ọjị n'otu ka anyị bụ ụmụ unu taa n'ibe ka unu gọzie Chisomilo nwa ka unu tichee nye arụ ka unu mee ka iwe ọ na-ayọ ka ọ fụtali anyị na-aba Chukwu oke na ndị ichie na ndị a na Ise. Eze Ngene. egbe na mma eji egbu ndị ilo Adaugo ọka ekwuola nke asị nke ka ọdụ bụ obi ọdụkwa asị na onye bụ akwụkwọ akwụ na-atọ n'onye ka a na-ekwu okwu onye ka a na-agba mana ebe a na-amaghị ya nzu na-amaghị onye bụ nwaadaba nzu gwawolu nke enye do na ya na-edodo ka iwolu vancha nye wolu nke ahụ bụ ụzọ ka ị ghata nke ka ị ghata wezelu ndị ọzọ niile enyezieba enye obu nwa nwoke obu nwaanyị na ugwu wezelu obuke nye n'ọbọ ganye obu n'ọbọ ngwa wolu nke ịta na mmanya ka ị na-enyeba
mmanya ka nna enye unu na mmanya adịghị nwaanyị bụ Chisom si na mmanya ada unu nwaanyị bụ Chisom si munye unu ezumezu Umuokpu ezumezu Umuokpu Ogwugwu be nne ya bụ Ogwugwu be nne ya Ogwugwu ikwu nne Ogwugwu ikwu nne ikwu nne nne ikwu nne ikwu nne nna ikwu nne nna Ogwugwu bechie Ogwugwu bechie na unu gbakọta ọnụ ka unu tiche nya arụ nchiche ya ọya aṅụọ na eke aṅụọ n'oye aṅụọ na abụ aṅụọ na nkwọ ọya nye na ọbọ ịṅụ nke gị nne anyị